na nwoke niile ha bụkwa na-eburibu ọnụ mana eruwe n'odegwu ga-ama onye bụ onye ọ gaziri n'elu ụwa ọkwọnụ nya nwe mba. Ị ma na mmiri nsọ a na-efe n'ụlọ ụka na-adị iche onye ji ego na onye ejighị ego. Ọ bụrụ na ọgaranya were ọgbụrụ efi na-abịa n'ụlọ ụka, mmiri nsọ a na-efe ya na-adị iche. Mana ọ bụrụ na nwa ogbenye were ọkụkọ Igbo wee bịa n'ụlọ ụka, a na-eji ebute the bowel mmiri nsọ wee ya na-arụ. Nwanne ka m gwa gị nke ịbụa. Ị ma na okwuchukwu a na-ekwu n'ụlọ ụka na onye ji ego na onye ejighị ego abụrụ ofu. Ọfụ a na-afụrụ onye ji ego na onye ejighị ego abụghị ofu. Onye bụ onye ejighị ego jee ministry, a na-agwa ya na nne ya bụ amosu, na onye ya nọchiri ya agaghị n'iru, na onye ya bụ aga acha acha. Maka na ị ma na onye gbuola onye ji ego ụdị amụma dị otu a, ọ kpụrụ gị kpọchie na nga. Nwanne m, ị na-achọ ịgwa m na ọ bụ na number one citizens bịa ụka, ị na-eburu ya amụma na nne ya bụ amosu? Ngwa ka m jụọ gị, gị nwa bụ pastọ, ugboro one ka nne gị bụ amosu? Omego mbọsị ịbata na pupus si ndị mmadụ na nne m bụ amosu? Anyị na-eme ihe ka anyị were uche anyị na-eme ihe anyị na-eme, maka na onye ọ gaziri n'elu ụwa ọkwọnụ nya nwe mba. Ndewo, ka anyị gbaa mbọ.